ihe ka na-abụ ime opozu eze ọkụrụ ekwurekwu eketa ụka nwa igeburu m nwa bishọp ndị isi owu ọnwa onye ama aka ọgụ ike nde bi n'ugwu ji mgbanwe ilekere bụ aka n'ugwu ọnwụ nwata agụbo onye lenuko na-adọkpa isi nkwọ ụgbanwe ebijuku nwoke bụ na agbanwe ibe dịla ala ọgbanwe dekwa nwoke si n'okwu egacha gị ụcha ruo na nka nwoke na-aga dọdọdọ ka ọka wee dị n'ọhịa nna igeburu m nwa mgbe nna anyị wee nyewu nha ha nwe ogwedere ma nna ha ala chukwu nna a na-erile enyi n'odo esi mbarala apụtara m ụwa chi nsoro m nna rie n'odo ụmụ dede betụrụ n'ime aka mgbe nna ya pụtara ụdalala ga-ere ugbo hụ na anyị ga-ebido egwu n'isi anyị ga-eji nwa amara kpele chukwu bi n'igwe mgbe onye ọbụla ga-akwụrụ ọtọ onye ọbụla ga-akwụrụ ọtọ onye ọbụla ga-akwụrụ ọtọ onye ọbụla ga-akwụrụ ọtọ Chineke bụ obi n'igwe ọmụmụ amacha amacha ọka ka dịka n'agha mmalite na ọgụgụ Chukwu kere ala ka elu laa n'eluigwe ga-abiri ụmụaka niile ndị bi n'ụlọ ndị bi n'ama anyị ezukọọla nye anyị na-agbawa ewu anyị hụrụ ya n'aka nna mụtara anyị gbaa ya na-eke ihe eritere anyị gbaa ya n'oge ihe eritere anyị gbaa ya n'afọ ihe eritere anyị gbaa ya na nkwọ ihe eritere anyị ka anyị na-agba ewu ọnwụ nwoke ọnwụ nwaanyị si a ga-aga na dibịa ga-agwọ ọgwụ were ya bịawa nga anyị na-agba ewu si onye rie ṅụọ ya lahụ ya nwụọ asị m ọ na-esikwa n'ala kịrị mma ṅụọ Chineke m obi n'igbe biko ị ga-abịa goziela anyị ihe oriri na ihe ọṅụṅụ dị ka anyị hụrụ n'ebe mana asị m akụ na ụba akọkwala anyị ị ga-enye anyị ogologo ndụ na arụ isi ike chetakwa ụmụaka ndị n'obodo oyibo ndị n'ebe niile South Africa na London US niile ndị n'obodo oyibo akpaga ego ụmụaka niile asị m ya rịkwara ha mma ụkọ ego akọkwala ha ụkọ aka akọkwala ha ụkọ amamihe akọkwala ha ihe eji ha eme ihe aka akọkwala ha onye nwe anyị biko bịa gozi anyị niile na-adị ogologo ndụ na arụ isi ike mgbe ị na-emere anyị ihe ndị a otito ga-abụ nke gị ma ngozi ga-abụ nke anyị ugbu a na mgbe niile ebe bụ lee onye na-akpọ Kelechi duru mmanwụ ndị iro nwa cheri ma ya duru Kelechi duru ọnwa jeri onye ibile mgbu ka anyị ụtọ mgbe gịzie ya na ụmụaka ndị nọ n'ebe mgbe ị geburu m nwa bishọp ndị isi owu mụ na akịka ebe ụkwụ na-aza aja na isi na ọ garịrị ya mma ka akpọkwala ya ụka aka akpọkwala ya ụka amamihe akpọkwala ya ihe o ji eme ihe aka akpọkwala ya ma arị mgbe o lorutere ya bịakwa leele anyị na ndị nọ n'ụlọ atawụla onwe ha na ngwa akịka eme ụkwụ na-aza aja eji m onye ụbụla akpa aka mgba ma ezi eze ma kparakpara ka anyị gburu mmadụ kpọwa isi ya n'ọkpa eziokwu na chan na-agbara ole egwu owu ụbọchị taa ka okoburu na akwa njikọ ọlụla n'ala anyị adamụ ihe ụwa ma Chukwu ga-enwe ihe ụjọ ndị gbara oku na ahụ isi Chineke wetebe ga-enye ha ogologo ndụ na ahụ isi ike ndị ọ kpụrụ ihe ewu nwa jeri nwanne Malaki mmanwụ ndị iro nọ na South Africa asị m udo dịkwara gị ogologo ndụ gị na ahụ isi ike gị na ụmụnne gị n'ọha niile nọ ebe n'ala anyị gedengede ele mgbe ọ gara ole ebebe ya kelee onye a na-akpa eze mmụọ ugbula abaka onwe ogo ji na m ego gịrị na dada nrochazi okwu ji abalị chie ndị ụba oge ruo anyị n'ụbọchị taa ka anyị a na-akpa ohu ga-akpa njikọ ọlụla anyị na-enye ya ewu ile anyị chịkwụda aka na anyị ga-eri oke mụ na dndm maka agba aka n'isi eke chakwa nne eke dị ma nlobu mgbe mgbere kereke nje ọkamalibiri